Afam Honorable Dr. Chidebel Ewusie Ichie Chukwudebel Nazo. Ife di iche na-eme maka na mmadụ gbara ọgụ aha na n'ise 25 years ọ bụla ịrọ ọma na ruo na mana site na amara Chineke aṅụrị ya na-enweta gosi na Chukwu ma maka ya onye ka anyị ji wee si ebe anyị nọsị wee nata anyị mee ka ndị be anyị nwee aṅụrị echie ndị a ga-eche echi eme nnabata ndị na-eme ka obodo dị mma ka ọ bụrụ ife nṅomiri nyere ndị ọzọ daalụ ọkpa ihe ọbụla ji bịa dị mma onye ji na nke kacha nke na nke ama mgbe ikpeazụ anyị ga-eme ọfala agbasa ya ka aka ya gba ka Chineke gozie onye ọbụla daalụ nụ